Igbo ma na-ege ntị, Igbo njem ọnụ, Igbo na-emepe obodo ụtụtụ ọma. Ọ bụ ụtụtụ ọma n'isi mbido TV ka esi wee na-abịala ụnụ n'ụtụtụ a. Aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV. Anyị adịrị ịbụ isi mbido obebe ihe niile na-eme. Inwe ike na-ene anya na-asị kedụzika Katkist nọ na studio. Nkwala onye nwaanyị ọma nọkwa na studio ga-enyere anyị aka wee gịnị wee tinye okwu. Bifo ya na-aga n'iru, ana m asị ka Katkist kelee ụmụ Igbo. Cha Igbo mmanụ Igbo bụ Igbo ndị ọma, ekele m unu. Anyị agwụchala imetụ unu mma na ụtụtụ ọmanụ. Unu mana otu aka anyị na-eji abịa n'izu ụka ọbụla. Anyị abịakwana ọzọ n'izu ụka. Ana m asị ebe ọbụla unu were oche mee gịnị nye ike unu na-echekwa n'ebe ọbụla. Afọ m ga-abụkwa nwanne unu nwoke Chimma Isaac, onye ka na-etu The Katkist, ọ bụ n'isi mbido TV. Ọ ka ọ na-adị The Katkist. Ana m asị gị nnọọ nwanne m nwoke. Ịnụ nekwazi anya n'ime studio. Nkwara nwaada ọma mara mma chapụla achapụ ga-enyela anyị aka wee tinye ọnụ n'ife anyị na-ekwu n'ụbọchị taata. Anyị na-asị ka nwaada ọma ka iwere aka ime gịnị wee gwa ụmụ Igbo afa gị. Igbo ọma, ekele m unu, ụtụtụ ọma nọ. Aha m bụ Nwaada Telma ihe a na-achọ. Awụ m nwaafọ Ngwa nke nọ n'Abia steeti. Agara m akwụkwọ na Imo State University. Agụrụ m Theatre Arts. Kịta awụ m movie producer, awụkwa m actor and writer. Ana m etinyekwa anya na ihe ndị gbasara entertainment, ihe ndị ọzọ gbasara entertainment. Ndewo. Alụ nwanne m nwaanyị Nwaada Telma, ana m asị gị nnọọ. Obilu na nnọọ Katkist akwa ma na obi dị ụtọ. Obi asọgbuo m. Ka Nwaada Telma ji wee bịa ka mee gịnị ka ọ nọnye line n'ụbọchị taa ka o sola wee kpaa ọbụbọ. Ihe na-asịzi kedu ihe ha na-ekwu n'ụbọchị taata. Gbandị nwee ndidi biko were ukwu gị mee gịnị nye oche. Ọ bụrụkwa na ọkịta ka ị na-abata na-asị esi mbido mba nwebere ihe funarị gị biko were ukwu gị nye oke dịka Katkist kwuru. N'ihi ihe anyị nwere n'ikwu n'ụbọchị taa bụ isiokwu gbara nnọọ ọkpụrụkpụ. N'ihi na ị na-anya na nke a na-asị ọ na-asị the abuse of producers and directors on the upcoming artists. Nke a bụ n'onu ndị iti. Ma ọ bụ na ịtapizie n'onu ndị maka esi edozi okwu, ọ na-asị mmegbu nke ndị na-emepụta ihe ejije maọbụ ndị nduzi ihe ejije na-emegide ndị na-eme gịnị na-amalite ime ihe ejije. Nya ka asị ka anyị tụnye ọnụ ụbọchị taa. N'ihi na ile na n'obodo anyị ọtụtụ bụ ndị na-achọ ka ha jeba ihe ejije. Ọ na-agwa mana tupu anyị agawa n'iru biko inefe anya na ihe onyonyo anyị ga-afụ ha social media platforms anyị ka ọ na-aga. Biko anyị chọrọ ka isolo anyị na Twitter, solo anyị na Facebook, solo anyị na Instagram. Ịchọkwazie ịgbazie www.isimbiro.tv ọgbaja megịnị ife anyị dịka efife biko. So ihe a na-ekwu maka ya bụ isiokwu abụ ị na-efu na ọtụtụ ụmụaka bụ ndị chọrọ ịba ime ihe ejije mana ha necha anya ha necha ihe na-eme na movie industry ihe ndị ejije maọbụ nne na nna na-esi anya ka esi akọ na akụkọ dị iche iche. Ọ na-asị ya mba nwa m ihe eje nka, nwa nwoke ihe eje nka, nwa nwaanyị ihe eje nka. So anya kasị megịnị ka anyị tụnye ọnụ nne biko kedu ihe bụ du ihe a na-ekwu mmegbu a na-ekwu maka ya. Ndewo. Mmegbu a na-ekwu maka ya wụ mgbe ndị producer na ndị na-eduzi aka wụ ndị director bịara na-akpagbu ndị nọ ha n'okpuru ya wụ ndị a maara ama ọhụrụ ndị a na-akpọ upcoming artists. Mgbe a bịara bịa kpagbuwa ha na-eme ha ka ha na-agafe ihe isi ike dị iche iche tupu enye ha role na movie. Ọ wụ ihe mkpagbu anyị na-ahụ na ihe ejije a nke anyị na-eme. Nwanne nwoke The Katkist, o nwere ihe kwere itinye n'isi okwu a bifo ya na-aga n'ihu? Ịma na okwu a ọ gbara ọkpụrụkpụ. Ana m ekelekwa nwanne m nwaanyị onye nke bịara n'ụbọchị taata sị ka ọ bịa mee gịnị ka ọ bịa tinye ọnụ na ya bụ okwu. Ịma abịa na ndị na-amalite ime ihe ejije ọtụtụ ihe dị iche iche dịka mkpagbu ha na-enweta. Mana tupu anyị na-aga n'ihu ịma na oge gwara m na nwanne anyị nwaanyị nọ na-abịa itinye ọnụ n'okwu a, eziokwu obi bịara tọọ m ezigbo ụtọ, tọọ m nnukwu ụtọ maka na ebe amụnwa nọ o nwere akụkọ m nwaanyị akọkwarị maka na oge m na-amalite ime oge m na-achọ ịbanye ime ihe ejije a enwetara m ọtụtụ ihe dị iche iche
dịka ihe mkpagbu mana ọ ya dị mma maka ị na-anya ịya afụ na onye ntụziaka ọ naghị enye anyị aka sị ka anyị jetu obere ezumike ọ ya dị mma anyị jee ezumike bata anyị etinye ọnụ na ya bụ okwu a